St. Thomas moved from doubt to deep faith and remained steadfast in Christ until death. His life teaches us to trust God completely and stand firm in our beliefs. Lord, strengthen our faith and help us remain steadfast in every circumstance. Amen. Santo Tomás pasó de la duda a una fe profunda y permaneció firme en Cristo hasta la muerte. Su vida nos enseña a confiar plenamente en Dios y a mantenernos firmes en nuestras creencias. Señor, fortalece nuestra fe y ayúdanos a permanecer firmes en toda circunstancia. Amen. Tamaosi dị asọ sitere n'ịgba ịrọ were banye na nnukwu okwukwe, were kwudosie ike ruo n'ọnwụ. Ndụ ya na-akụziri anyị inwe ntụkwasị obi sọsọ na Chineke ma kwudosie ike n'ihe anyị kwenyelụ. Dị nwenụ, mee ka okwukwe anyị sie ike ma nyere anyị aka iguzosi ike n'ọnọdụ ọbụla. Amen. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.